Welcome to the Chorister. Before we begin, kindly subscribe to the Chorister channel and enable the notification button for updates of next video uploads. And don't forget to like, share and leave your comments below. Catechism nke ahụ bụ ihe ozizi nke mmadụ ọbụla ga-amụta tutu akpọta ya ka bishọp bikwasị ya aka n'isi. Gịnị bụ aha gị? N ma ọ bụ M? Onye nyere gị aha nke a? Ndị bụ nna m na nne m n'ime Chineke na baptizim nke mere m ihe dị n'arụ Kraist na nwa nke Chineke na onye nketa alaeze nke eluigwe n'ime ya. Gịnị ka ndị bụ nna gị na nne gị n'ime Chineke mere gị mgbe ahụ? Ha kwere nkwa atọ n'aha m, kwesie ha ike. Mbụ, na aga m ajụ ekwensu na ọlụ ya niile na mpako niile na ihe efu nke ụwa ọjọọ nke a na agụ mmehie niile dị n'anụ arụ. Nke abụọ, na aga m ekwe ihe niile dị n'okwukwe nke ndị Kraist. Nke atọ, na aga m edebe ọchịchọ nsọ nke Chineke na iwu ya niile na-akpagharị n'ime ha ụbọchị niile nke ndụ m. Icheghị na ọ bụ ọlụ gị ikwe n'ime otu ha kwetara gị nkwa? Ọ bụ ọlụ m ezie. Site n'inye aka Chineke aga m eme otu a. Ekelekwa m Nna anyị nke eluigwe n'obi m niile na ọ kpọwo m bịa n'ọnọdụ nzọpụta nke a site na Jizọs Kraist bụ onye nzọpụta anyị. Ana m ekpekwara Chineke inye m amara ya ka m wee nọgide n'otu ihe ahụ ruo ọgwụgwụ ndụ m. Gụọ ihe dị n'okwukwe gị. Ekwe m na Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraist, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime site n'ike mmụọ nsọ. Nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate. A kpọgidere ya n'obe, ọ nwụọ, elie ya. Ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwara na ndị nwụrụ anwụ bilie ọzọ. O rigoro n'eluigwe. Ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Gịnị bụ isi ihe ị mụtara n'ihe ndị a dị n'okwukwe gị? Mbụ, amụtara m ikwe na Chineke bụ Nna, onye keworo m n'ụwa niile. Nke abụọ, ikwe na Chineke bụ Ọkpara, onye gbapụtaworo m na mmadụ niile. Nke atọ, ikwe na Chineke bụ Mmụọ Nsọ, onye na-edo m nsọ na ndị niile Chineke rọtara. I kwuru na ndị bụ nna gị na nne gị n'ime Chineke kwetara gị nkwa na ị ga-edebe iwu Chineke niile. Gwa m, ha dị ole? 10. Gịnị ka ha bụ? Otu ihe ahụ nke Chineke kwuru isi nke oru nke ọpụpụ, sị, mụ onwe m bụ Jehova Chineke gị, onye mere ka i si n'ala Ijipt n'ụlọ ndị oru pụta. Gị enwela chi ọzọ tinyere m. Gị emerela onwe gị arụsị apịrị apị, ma ọ bụ oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, ma ọ bụ nke dị n'ụwa n'okpuru ya, ma ọ bụ nke dị na
mmiri n'okpuru ụwa, gị akpọla isi ala nye ha, efekwala ha ofufe, n'ihi na mụ onwe m bụ Jehova Chineke gị, bụ Chineke ekworo, na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ, nke ndị na-akpọ m asị. Ma ana m emere nnu ụmụ ụmụ abụọ na ọgụ iri ebere, bụ nke ndị na-ahụ m n'anya, na-edebekwa ihe niile m nyere n'iwu. Gị eburula aha Jehova bụ Chineke gị ime ihe efu, n'ihi na Jehova agaghị agụ onye na-eburu aha ya ime ihe efu na onye ikpe na-amaghị. Cheta ụbọchị izu ike, ido ya nsọ. Ụbọchị 6 ka ị ga-alụ ọlụ, jee ozi gị niile, ma ụbọchị nke 7 bụ ụbọchị izu ike nke Jehova bụ Chineke gị nwere. Ị gaghị eje ozi ọbụla n'ime ya, gị onwe gị na nwa gị nwoke na nwa gị nwanyị, na oru gị nwoke na oru gị nwanyị, na anụ ụlọ gị, na ọbịa gị nke nọ n'ime ọnụ ụzọ ámá gị ọbụla. N'ihi na n'ụbọchị 6 ka Jehova mere eluigwe na ụwa, na oke osimiri, na ihe niile nke dị n'ime ya. O wee zuru ike n'ụbọchị nke 7. N'ihi nke a ka Jehova gọziri ụbọchị izu ike, dokwaa ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Gị egbula mmadụ, gị akwala iko, gị ezula ori, gị agbala ama ụgha megide mmadụ ibe gị, gị enwela anya ukwu n'ebe ụlọ mmadụ ibe gị dị, gị enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, ma ọ bụ n'ebe oru ya nwoke nọ, ma ọ bụ n'ebe oru ya nwanyị nọ, ma ọ bụ n'ebe ahịa ya dị, ma ọ bụ n'ebe ịnyịnya ibu ya dị, ma ọ bụ n'ebe ihe ọbụla dị nke mmadụ ibe gị nwere. Gịnị bụ isi ihe ị mụtara n'iwu ndị a? Amụtara m ihe abụọ: ọlụ m n'ebe Chineke nọ na ọlụ m n'ebe mmadụ ibe m nọ. Gịnị bụ ọlụ gị n'ebe Chineke nọ? Ọlụ m n'ebe Chineke nọ bụ ikwere na ya, na ịtụ egwu ya, na iwere obi m dum, werekwa uche m dum, werekwa mkpụrụ obi m dum, werekwa ike m dum hụ ya n'anya, ikpere ya na ikele ya, na ịtụkwasị ya obi m niile, na ịkpọ oku ya, na ịsọpụrụ aha nsọ ya n'okwu ya, na ife ya ofufe n'ezie ụbọchị niile nke ndụ m. Gịnị bụ ọlụ gị n'ebe mmadụ ibe gị nọ? Ọlụ m n'ebe mmadụ ibe m nọ bụ ịhụ ya n'anya dịka onwe m, na ime mmadụ niile otu m na-achọ ka ha mee m, ịhụ nna m na nne m n'anya, na ịsọpụrụ ha, na inyere ha aka, ịsọpụrụ eze na ndị niile arọpụtara ịchị achị n'okpuru ya, na ịnụ okwu ha, irube isi nye ndị niile na-achị m, na ndị na-ezi m ihe, na ndị na-azụ obi m, na ndị nwe m, idobe onwe m n'obi dị umeala na nsọpụrụ n'ebe ndị niile ka m nọ, ịghara imerụ onye ọbụla arụ, ma ọ bụ n'okwu ma ọ bụ n'omume, ịbụ onye na-ekwu eziokwu na onye na-eme ihe ziri ezi n'ibi obi m niile, ịghara idebe iwe ma ọ bụ ịkpọ asị n'obi m, idebe aka m ka ha ghara ịtụtụ ihe ma ọ bụ izu ori, na idebe ire m ka ọ ghara ikwu ajọ okwu na okwu ụgha na nkwutọ, idebe arụ m ka ọ na-eme ihe n'oke, nwee anya udo, ghara imerụ onwe ya, ịghara inwe anya ukwu n'ebe ihe ndị ọzọ dị ma ọ bụ ịchọ ha n'obi, kama ịmụta ịlụ ọlụ n'ezie ka m wee nweta ihe m ga-eji biri, na ịlụ ọlụ ruru m n'ọnọdụ
ndụ ahụ nke ọ ga-atọ Chineke ụtọ ịkpọ m ka m bata n'ime ya. Ezi nwa m, mara nke a, na ị pụghị ime ihe ndị a n'onwe gị, ma ọ bụ ịkpagharị n'iwu niile nke Chineke na ife ya ofufe, ma ị nweghị amara nke naanị ya na-enye, nke ị na-agaghị ịmụta ịrịọ n'aka ya mgbe niile site n'ijisi ike n'ekpere. Ya mere, ka m nụrụ ma ị pụrụ ịgụ ekpere nke Onye nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emee ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubela anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Gịnị ka ị na-achọ n'aka Chineke n'ime ekpere nke a? Ana m achọ ka onye nwe m Chineke, bụ Nna anyị nke eluigwe, onye na-enye ezi ihe niile, ka o zitere m amara nke ya, mụ na mmadụ niile, ka anyị wee na-ekpere ya, na-efe ya ofufe, na-anụ okwu ya otu o kwesịrị ka anyị na-eme. Ana m ekpekwara Chineke ka o zitere anyị ihe niile nke na-akpa anyị n'ihi mkpụrụ obi anyị na arụ anyị, ka o mekwara anyị ebere, gbaghara anyị mmehie anyị niile, ka ọ tọkwa ya ịzọpụta anyị na ịlụrụ anyị ọgụ n'ihe ize ndụ niile nke mmụọ na nke arụ, ka o debekwa anyị ka anyị ghara ịdaba n'aka mmehie na ajọ omume niile, na n'aka onye iro nke mmụọ anyị, na n'aka ọnwụ ebighị ebi. Atụkwasịkwara m obi na ọ ga-eme ihe ndị a n'ebere ya na obiọma ya, site n'Onye nwe anyị Jizọs Kraist. Ya mere, asị m, Amen. Ya dị otu a. Sakramenti ole ka Kraist kaworo n'ime nzukọ ya? Naanị 2, dịka ihe dịịrị ọra mmadụ mkpa n'ihi nzọpụta, bụ baptizim na nri anyasị nke Onye nwe anyị. Olee isiokwu nke a bụ sakramenti n'uche gị? Isi ya bụ ihe ịrịba ama pụtara ìhè nke anya na-ahụ, bụ ihe ịrịba ama nke amara ime nke mmụọ enyere anyị, nke Kraist onwe ya kara aka, ka ọ bụrụ ụzọ anyị si anara amara ahụ, ka ọ bụrụkwa ihe ibe iji mee ka anyị tụkwasị ya obi. Akụkụ ole dị n'ime sakramenti? 2. Ihe ịrịba ama pụtara ìhè nke anya na-ahụ na amara ime nke mmụọ. Gịnị bụ ihe ịrịba ama pụtara ìhè nke anya na-ahụ ma ọ bụ ụdị n'ime baptizim? Mmiri nke eji eme mmadụ baptizim n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Gịnị bụ amara ime nke mmụọ? Ọnwụ n'ebe mmehie dị na ọmụmụ ọhụụ n'ebe ezi omume dị. N'ihi na ebe a mụrụ anyị n'ime mmehie site n'ọmụmụ, ebe anyị bụkwa ụmụ nke iwe, esitere na nke a mee anyị ụmụ nke amara. Gịnị ka a na-achọ n'aka ndị a ga-eme baptizim? Nchegharị nke ha ji ajụ mmehie, na okwukwe nke ha ji ekwesị ihe niile ike, bụ nkwa nke Chineke kwere ha na sakramenti ahụ. Gịnị mekwara a na-eme ụmụntakịrị baptizim mgbe ha na-apụghị ichegharị na ikwere ekwe n'ihi nwata ha bụ?
n'ihi na ha kwere ha abụọ na nkwa site n'ọnụ ndị mbe ha, bụ nkwa nke ha onwe ha na-aghaghị imezu mgbe ha topụtara mmadụ. N'ihi gịnị ka akara Sacrament Nri-anyasi nke Onye nwe-anyị? N'ihi ichetagide àjà ahụ bụ ọnwụ Kraist na uru niile anyị na-erita n'ọnwụ ahụ. Gịnị bụ akụkụ pụtara ìhè ma ọ bụ ihe ịrịba ama nke nri-anyasị nke Onye nwe-anyị? Achịcha na mmanya vaịn nke Onye nwe-anyị nyeworo iwu ka a nara ha. Gịnị bụ akụkụ ime ma ọ bụ ihe a na-arịba ama? Arụ na ọbara nke Kraist nke ndị okwukwe na-anara nke ọma n'ezie n'iri nri-anyasị nke Onye nwe-anyị. Gịnị bụ uru anyị na-eketa n'ime ya? Inye mkpụrụ obi anyị ume na itinye ha ndụ site n'arụ na ọbara nke Kraist, dịka achịcha na mmanya vaịn si eme arụ anyị. Gịnị ka a na-achọ n'aka ndị na-abịa na nri-anyasị nke Onye nwe-anyị? Ka ha lee onwe ha nke ọma, ma ha chigharịrị ezie na mmehie ha gara aga, ma ha na-ezubesi ike ịdị ndụ ọhụụ, ma ha ji okwukwe dị ndụ kwere n'ebere Chineke na-eme ha site na Kraist, ma ha ji ekele cheta ọnwụ ya, ma ha na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya. Nke a bụ Catechism ahụ. Daalụ.